I am very, very much disappointed. Now, some of ndị Igbo man kebe eziokwu because na unu na-anụ ọgụ ụka, unu na-agbawa ụka, mmadụ wee pụta were ọnụ o jiri ji eri ede wee kwuo si free udele. On what ground? On what aspect? Ka mmadụ ga-eji emepe ọnụ na-ekwusi free udele. Number one, where were you mgbe udele tụtụrụ ndị Igbo, sụọ ndị Igbo akwụ, laa ndị Igbo n'iyi, tụọ ha akpụkpọ? Mgbe ọ na-ebu play card up and down n'enu, by Mazi, na ejim evidence, every court case ọpụta, ejim evidence, every court case ọpụta, ejim evidence. Unu ekwe na dị boldly na ejim evidence against Mazi na ọ ga-anwụra. Amara na ọ bụ ndị mmadụ watcha video, ha echefuo video ha watchara. O nwere ihe a na-akpọ karma, and the law of karma is very real. Well, ndị Igbo did not come against you, mana mmadụ emegide ya n'ụwa metere onwe ihe a ga-eji erutere past, a ga-eji erutere njọ niile o mekọrọtara. Ọ bụ na gị nwa or your family ndị ya na-egwu free udele, ọ bụ na gị nwa or members of your family ka udele pụtara bulu play card wee na-ekwusi na ọ ga-egbu gị, gbuo ezinụlọ gị, bere onye ahụ isi, ị ga-agba ya nkịtị. Holiness and sanctification unu amakara ebe unu na-agụta nke unu n'akwụkwọ nsọ. Holiness and sanctification unu amara ebe unu na-agụta n'akwụkwọ. That is why mmadụ ya pụta ọma na ihe a bụ njọ. Na Catholic Church na-akpọ njọ onye maracha ome, na njọ onye maracha ome, the unforgivable. Njọ onye maracha ome. What are the njọ onye maracha ome? Example of njọ onye maracha ome bụ na ịfụrụ na ihe a nwunye mmadụ, ihe a nwunye Maazị Okorie, ihe a nwunye Maazị Okafọ, Maazị Okeke, onye a nwunye Maazị Okonkwo, o dochaghị anya na ihe a nwunye mmadụ, ị gaa because na di ya n'obodo oyibo, ị je were ego confuse wee ere njọ onye maracha ome. Ịmachara ihe a njọ anaghị eme mgbaghara. Deliberate njọ anaghị eme mgbaghara. Ịmana ihe aba ala mmadụ, ihe aba ala mmadụ, na ihe akịta aba ala Maazị Okeke, and o doro gị anya because na ị nwere ego ije gbawara ha aka, lara ha dị ana. Ọ dịghị ka Chineke agbaghara gị, anaghị agbaghara gị agbaghara. Ibido the Bible goes say na njọ imegide n'ụwa megide Holy Spirit na agbaghara gị agbaghara, na megide mmụọ Chukwu. Mmụọ Chukwu a mmụọ na-eso onye ọbụla eji ije. O nwere mmụọ na-eso ndị Igbo aga ije. Mmụọ Jehova, mmụọ Chukwu oke abịa ma na-eso ndị Igbo. Bụ na alabeghị ndị Igbo n'iyi taa, iwe jeje kpakee dị mmụọ. How do you bakere dị mmụọ? Ibeze ebe kwuo dị against ndị Igbo niile. Do you know na ọ bụ na enye Ijele signature, na ọ bụ na enye Ijele in charge of the Southeast, Ijele ka ọ bụ udele udo ahụ ga-eji big sign na osi gbuo ndị Igbo niile. Ebe na Ijele emewe enye udele gap nya handụlọ ndị Igbo, ọ ga-asaịnụ si gbuo ndị Igbo niile na-eku ume. Onye ahụ hụdere obi nwa obi n'azụ. So ọ bụ na a na-edele with udele, every single soul should remove mouth. I am talking to you, Onowu Igbo, and so forth. That leader, I am disappointed in you. You are my friend. I don't need to call you on phone before I will do this video. Onowu Igbo, I am disappointed in you. Why are you soliciting for his release? On what ground? Because where were you when this guy na Landi Boni? Oh, when you have a mother name, through your work, I get to tell you. Matayasi, MRS. Do you see how thousands of people were put in numbers? They could still release here because of Guinea. I didn't because of nobody here, but I didn't because of nobody 1 or 2 things when they made. Example, Mundana warrior, more Mundana, Mundana donation, Mundana charity. Those people, that a papa, I am really still release them, Matthias, not on our Kayara. Kusindoka, so we will still release them, Matthias. That is why, in a million or what, somewhere can they are jog the 50, as you make the 50. Everyone can jog the 90% or 99%. Because of Agoka. Money have done so deliberately. If you have been on job, if you not get on your business, for example, then Obodo South Africa, Odo guy on your phone while in son, and get him a business. Ije, Rokatakwe, send one day Ababue, he will read the money nine. He will make it read the money nine. Then Obusia, Nimesia, and associate. Egata, the boy will keep it out to open one will be. Check on the bad boys and the gang, the Ben Nag, Bawum, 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 and Loud of the Aslan Robi or Joe. Get a man on Argentina, get a man on Brazil, name of business. He's just swimming as go where Jenga is just even as then Libesiego, the person we have put a man about that, Emego, Bill,
ọ pụta tụtụrụ onye ọbụla gbara onye ọbụla debe ruo ala esi because ọ na-eme Christianity ọ na-eme Christian asọ onye na-eme Christian ya nwezie obi sata gbara ya because a na-agụ na Bible ya na-agụrụ na eji adefend bụ how many times a person offend you 70 times 7 na lie ọga o nwere njọ na-eme mgbaghara o nwere njọ nke na-eme mgbaghara njọ mma na ịma na ịgbanwe ụma wee mee anyị onye ọbụla mere njọ ọ ma na ọmaghị ụma na ayọ mgbaghara ozugbo a na-akpọ ya remorseful heart obi etiwara etiwara nke emere ngwepịa Chineke anaghị eledata ya anya remorseful heart were obi mwute na ihe a wutere gị n'ịma ịgba mgbe iji mee mmehie a yọọ agbaghara gị mana nke ahụ ịmara ịmụ ụma mee na-asị m ha mere taa ka a ga-eme emechọ gị gbaghara 70 times 7 na laa ga ime m ga-agwaji gị ọkpa nchọta na ịmụ ụma wee mee na akụ gị ngwọrọ jie gị ọkpa ka m gọrọ gị ebe a n'akwụkwọ nsọ nke ịzọ na ịma ha maka ọ na-abụ ndị kpọrọ nwa ha Christianity ha agụgide Baịbụl rute ebe a ha jọmpụ ọ na ha amaghị let me read it for you ebe a n'akwụkwọ nsọ bụ Luke chapter 22 from verse 35 to 37 Luke isi nke 22 malite n'okwu amaokwu nke 35 wee ruo amaokwu nke 37 gee ntị ka ihe o kwuru ebe a maka ndị na-ekwu otherwise. Then Jesus said to the apostle, when I sent you out without a purse, now without a bag or sandals, did you need any? They said no. He said to them, but now if you have a purse or a bag, carry that with you. If you don't have a sword, sell your coat and your bag and buy one. If only we have that, nwee shoe nwee ọlaedo nwee ọlaọcha nwee gold mana inwe ha obejiri mana inwe ha mma ya mgbe ochie a translate ihe na agba ofu ekịta ọ bụrụ iwetara ihe a mana inwe ha pompashon eji achụ ndị iro gị mee gịnị gị ree ihe niile a gụrụ pompashon maka ndị iro now egụrụzi ya gbadazie mgbe Pita gụchara ihe niile a wee buru n'isi ife Kraịst kwuru wee gbadatazie ebe a na-ere Jizọs Kraịst Judas Iskarịọt bịa sụrụ imi ka ere ozugbo a na-ere Pita wee rote na o nwere ihe Kraịst gwara ha na ọ bụ na inwe mma gị ree akpa gị ree gold gị ree ọlaọcha na ọlaedo gị jee goro obejiri Pita wee rote goro obejiri n'oge wee mịa aka n'ukwu wee sere mma tụkwasị na ntị maka aza ọ ife Kraịst gwara before wee nwe ata ahịa so gịnị ka m na-agwa gị onye ọbụla bụ nwa nke Chineke kwesịrị inwe obejiri kwesịrị inwe pompashon abịa ha aka ka agawakpọ gị ozugbo ịma na ihe abụ agbata ndụ n'ọnwụ isere ịkọk wee tinye ezigbote agịrị ọ bụ na ọkpa ka o ruru gị ịgbajigodi ọkpa wụsara n'ala befe ejebezie polisi so onye ọbụla na-ejepụta sị na udele say release here free this person ọgwefere ka very dark man ka ndị mmadụ si ekwurie ọgwefere ka ndị Yoruba na ndị agha biri si ekwunyere ọkịta ọ dịgo fame onwego ugwu ọ pụta kịta ebu n'elu people na-emere protest na street si release here ihe adịkọ nkarị efere because gịnị elego anya fụ na o nwere ebe ọ na-eme gịnị o nwere nke o meitere enwerezi maka nke ahụ o meitere eme gịnị ekwugbo okwu maka release and mgbaghara mana nke udele bụ na from A to A from Z to Z from 1 to 1000 onwe ha ebe udele na-emete ihe ọ nọ bụ gbuo laa n'iyi su imi most of people nwụrụ n'ala Igbo taa bụ udele kọsụrụ ya obesuo gị ime gwa na onye abụ onye ASN na onye abụ onye ọndọngọmen gwaras na onye a emetụbeghị egbe aka bifọ eje ebe esu obi onye ahụ ọkụ gbagbuo onye ahụ ọ na-atọ udele all the people niile udele planụrụ ka ha gbuo ha enwe nwa ọdị ọda their blood ga na-ahụ ntụ udele ruo mgbe o jere nga ebighị ebi ya dị ntu a